ndị ọma ndị na-ege anyị ntị, na ebe ntụgharị gị nke ụbọchị taa, Chineke kwadoro onye ozi ya Dr. David Jeremiah iwetara anyị okwu ya gbasara di ma ọ bụ nwanyị nọ n'ọnọdụ ngharịpụ. Dịka okwu Chineke mere ka anyị mara na ịhụnanya nke di na nwunye kwesịrị ịbụ ịhụnanya nke Kraịst nwere nye nzukọ ya. Ugbu a gee ntị dịka ị na-eme nke a, ka Chineke gọzie ezinụlọ gị n'aha Jizọs, amen. Taa, n'usoro ọmụmụ ihe anyị imeri ngharịpụ, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke anyị kpọrọ di ma ọ bụ nwunye nọ n'ọnọdụ ngharịpụ. Ọ bụ n'akwụkwọ ndị Efesọs isi 5 ahịrị nke 25 ka anyị ga-esi were ihe ọmụmụ a. N'usoro nke ihe ọmụmụ a, anyị ga-ahụ ihe nlụpụta nye di ma ọ bụ nwunye onye a na-ahụghị n'anya. Anyị ga-ahụkwa ejirimara nke ịhụnanya nke onye nwe anyị bụ Jizọs Kraịst. Anyị ga-ahụ na nke mbụ na ịhụnanya ya pụtara ihe. Anyị ga-ahụkwa na ịhụnanya ya bụ nke ịchụ àjà sochiri azụ. Anyị ga-ahụkwa na ịhụnanya ya nwere ebumnobi. Ịhụnanya ya sitere ya n'obi. Ịhụnanya ya bụkwa ịhụnanya nke zuru oke. Eleghị anya, ụzọ kachasị mma iji malite ihe ọmụmụ nke ụbọchị taa pụrụ ịbụ site n'ịgụpụtara anyị akwụkwọ ozi leta nke otu nwanyị onye nọrọ n'ọnọdụ nke enweghị mmadụ dere ọtụtụ afọ gara aga, degara otu onye ndụmọdụ nke a maara nke ọma. Lee ka o siri dee ya. Aga m agụpụtakwa akwụkwọ ozi ya. Ọ na-asị otu a: mụ na Jọn hụrụ nwaanyị n'anya nke ukwuu mgbe anyị lụsịrị di na nwunye. N'ime afọ nke abụọ ma ọ bụ atọ nke mbụ, anyị na ụkọ ego gbara mgba nke ukwuu, ma amaara m na Jọn hụrụ m n'anya. Amakwara m na mụ onwe m hụkwara ya n'anya. Ma ihe jiri nwayọọ malite ịgbanwe. Amaghịkwa m ka m pụrụ isi kọwaa ya, ma ọ dị ka a ga-asị na nke a niile nwere ihe jikọrọ mbuli nke e buliri Jọn elu n'ụlọ ọrụ ya ihe dị ka afọ 5 gara aga. Nke a mekwara ka ọ dị mkpa nye ya na ọ ga na-anọ ogologo oge n'ụlọ ọrụ karịa ka o si eme na mbụ. Ego a nke ya na mbuli elu a soro dịrị mkpa nke ukwuu nye anyị. Ya mere, anyị echeghị echiche rie nne n'ihi ogologo oge a nke ọ na-etinye ugbu a. Ma ọ dị ka a ga-asị na ọ gaghị akwụsị. Ugbu a, ọ na-alọta mgbe oge gaworo nke ukwuu n'ime anyasị. Ike gwụkwara ya nke ukwuu ruo na mụ onwe m pụrụ ịnụ ụda okwu ya ka ọ na-agba mbọ ka o bulie ya elu n'ike ọgwụgwụ dịka ọ nabata n'ọnụ ụzọ. Ana m eche obi m niile na-echere ka ọ lata anyasị niile, n'ihi na e nwere ọtụtụ ihe ndị ọ ga-amasị m ịkọrọ ya, ndị m chọkwara ịgwa ya, ma ya onwe ya adịghị enwe mmasị ikwu okwu ọbụla. Ya mere, a na-akwadoro ya nri anyasị. Ọ na-anọdụkwa ala rie nri. Nke a bụkwa n'ihi na mụ onwe m na ụmụntakịrị anyị eriwo nri anyasị ọtụtụ awa tupu ya onwe ya lata. Mgbe o risikwara nri anyasị, Jọn na-akpọ mmadụ ole na ole n'igwe telefon ma gakwa n'iru ịrụ ọrụ n'ebe ọ kwadoro tebụl ọrụ n'otu akụkụ ime ụlọ anyị. N'eziokwu, ọ na-amasị m ịnụ ka ọ na-akpa nkata n'igwe telefon, naanị nnọọ ka ọ bụrụ na m na-anụ olu ya. Mgbe ahụkwa, ọ na-eje gbanye igwe onyonyo TV nọdụkwa ala n'iru ya awa ole na ole. Mgbe nke a gasịrị, ọ na-alaba ịrahụ ụra. Otu a ka ụbọchị niile dị, ewezugakwa ụbọchị Tuesday mgbe ọ na-eje mee egwuregwu basketbọọlụ, mgbe ụfọdụkwa nwee nnọkọ nke ụlọ ọrụ ya. Ụtụtụ ụbọchị Satọde niile, ọ na-esonye mmadụ 3 ndị enyi ya ije mee egwuregwu gọlf. Ọzọkwa n'ụbọchị Sọnde, anyị na-anọdụkwa n'ụlọ nzukọ ihe ra ka ụbọchị niile. Kwenye m,
enwere mgbe anyị na-anọ otu ọnwa ma ọ bụ abụọ na-enweghị mkparịta ụka ọbụla dị omimi n'etiti anyị. Amaghị m ịghọtara ihe m na-ekwu maka ya, ma oge ụfọdụ ana m anọ n'ọnọdụ ngharịpụ n'ime ụlọ naanị m, n'agbanyeghị na ụmụ atọ anyị na-egwuri egwu n'elu ahụ m n'oge niile a. Ọ dịghịkwa ụmụ nwaanyị ndị ọzọ ndị m maara n'ogbe anyị ndị mụ na ha pụrụ ịkparịta nkata. Ọtụtụ n'ime ha na-eje ọrụ. E nwere ihe ndị ọzọ ndị na-agbakasị m arụ banyere Jọn. O nweghị oge ọbụla ọ na-akpọrọ m pụọ apụọ. Ọ na-echezọkwa ụbọchị ncheta ọlụlụ di na nwunye anyị. N'eziokwu, echeghịkwa m na o nwere oge ọbụla o nwere echiche mara mma banyere m n'ime ndụ ya niile. Ọ maghị ihe a kpọrọ okooko osisi. Ọ dịghị egosi m ịdị nso ọbụla. O nweghị okpomọkụ ọbụla nye m. Enweghị ihe ọbụla nke jikọrọ anyị. Nke bụkwa eziokwu ugbu a bụ na nke a karịrị ihe nke m onwe m pụrụ ịga n'iru ịdị. Ugbu a, n'akwụkwọ ozi a nke nwaanyị a degara onye ndụmọdụ ya, eleghị anya o chere na nke a bụ ọnọdụ nke naanị ya onwe ya na-agabiga. Ma ọ bụ ihe dị oke mwute n'ihe nwaanyị a dere na-anọchite anya ọnọdụ ọtụtụ ụmụ nwaanyị ndị a na-apụghị ịgụta ọnụ. Ọ bụrụ ịbụ na ihe ruru 90% nke ọlụlụ di na nwunye ndị gbasasịrị n'etiti ụzọ bụ n'ihi ọnọdụ nke ngharịpụ nke onye ahụ na-apụghịkwa ịga n'iru ịdị, n'ihi na ọ bụ ezie na ha na-ebikọ ọnụ n'ụlọ, ma ha abụọ na-anọdụ n'ebe dị anya otu onye site n'ebe ibe ya nọ. Otu onye sịrị na ọ bụrụ na onye nwunye ya ihe niile ọ chọrọ, maọbụ mere ya ka o siri chọọ ka o si mere ya oge niile, na ọ ga-eme ka nwaanyị ahụ ghọọ onye na-eme mkpesa oge niile, n'agbanyeghị na nwoke ahụ na-alụgbu onwe ya n'ọlụ inye ya ihe niile nke ọ chọrọ. Ma ọ ga-amasịkwa m inye gị ihe nlụpụta nke pụrụ ịdapụta mgbe nwoke na-eleghara mkpa nwunye ya anya. Mgbe nwoke na-eleghara mkpa nwunye ya anya ma ọ bụkwa mkpa ezinụlọ ya anya, ihe ọ na-alụpụta bụ iweta echiche nke ọnọdụ ngharịpụ n'ime obi nwaanyị ahụ. Echiche a na-adịkwa ike nke ukwuu ruo na anyị apụghị iwepụtacha ihe niile nke ọ pụrụ ịlụpụta n'ezie. Ma e nwere ihe 6 maọbụ 7 nke na-eme dịka ihe nlụpụta nke a. Anyị ga-elebakwa ndị a anya dịka anyị na-eme ihe ọmụmụ nke ụbọchị taa. Dịka mere ka anyị mara na mbụ, ihe ọmụmụ a dị oke mkpa nye ndị ọbụla ndị nọ n'ọlụlụ di na nwunye, maọbụ ndị okorobịa maọbụ ndị agbọghọbịa ndị na-enwe nchekwube ịbanye n'alụmdi na nwunye n'oge na-adịghị anya. Nke mbụ na mbụ, ọtụtụ ụmụ nwaanyị na nzaghachi nke ọnọdụ ngharịpụ nke ha na-ahụta n'ime ezinụlọ ha na-apụ ma jee chọrọ ọlụ ha ga-alụ. Ha na-ewere ike niile nakwa ịhụnanya niile nke ha kwesịrị inye di ha nakwa ezinụlọ ha ma werekwa ya tinye n'ime ọlụ ha. Echiche ha niile ka ha na-enyefekwa ọlụ ahụ naanị ile ma ọ pụrụ ime ka ha ghara inwe mmetụta nke enweghị mmadụ, ma ọ bụkwa na ghara inwe oke echiche nke ịnọ n'ọnọdụ onye agharịpụrụ ọbụnadị na ha nọ n'ime alụmdi na nwunye. Ụfọdụ ụmụ nwaanyị n'eziokwu na-ewere iwe ha nakwa obi mgbakasị nke ya na ọnọdụ a na-eso ụkwasị di ha site n'isonye n'otu ọjọọ ụmụ nwaanyị maọbụ nke ọzọ. Ha na-abụkwa ndị na-atụgharị iro ha ma busa ya ụmụ nwoke niile nakwa ndị na-enọ ha n'akụkụ, ọbụnadị ụmụntakịrị ha n'ezinụlọ, n'ihi na ha enweghị obi imeso nwoke ahụ onye debere ha n'ọnọdụ ahụ ihe ike ọbụla. Ụfọdụ na-anọdụ n'ụlọ ma nọkwa naanị n'oke echiche na n'iru uju obi. Ụfọdụ na-amalite ịhụ nwoke ọzọ nakwa ibi ndụ akwamiko. Ụfọdụ ụmụ nwaanyị kwa ka nke a na-edubanye n'ịṅụ mmanya nakwa ịmalite ise anwụrụ nakwa ọgwụ ike ndị ọzọ dị iche iche. Ugbu a, e nwekwara ọtụtụ ọnụọgụgụ ụmụ nwaanyị n'ọgbọ anyị n'ime obodo ndị mepere emepe, ndị mgbe ike gwụrụ ha ịga n'iru n'ụdị ọnọdụ a, ha na-ejikwa aka ha wepụ ndụ nke ha onwe ha n'ike. Ọ bụrụkwa na ịgụọ ngụkọ nke ndị ọkammụta sosiọlọji n'izu ndị a, ị ga-amata na ihe a na-anụzi banyere ya ugbu a bụ ụmụ nwaanyị ndị hapụrụ ezinụlọ ha ma gbalaga. Ma n'oge gara aga ọ na-abụ ụmụ nwoke na-ahapụ ezinụlọ ha ma jewara. Amaara m na nye ndị nke Kraịst, ihe m na-ekwu banyere ya taa bụ otu n'ime ihe nzuzo ndị ezobere nke ọma na nzukọ ndị nke Kraịst.
n'ihi na ị hụrụ mgbe anyị na-abịa ụlọ ụka na Sọnde ụbọchị ụka, anyị na-ekonye onwe anyị aka dịka anyị na-abịa. Ndị mmadụ na-elekwa anyị anya ma sị, ewo, lee ka di na nwunye nke a siri hụ onwe ha n'anya. N'ezie, ile ha anya naanị, ị ga-ama na ha enweghị nsogbu ọbụla. Ha bụ nnọọ ezi ihe ịma atụ nke ọlụlụ di na nwunye, nakwa ihe ọlụlụ di na nwunye kwesịrị ịdị ka ya. Ndị ụwa ọma, ma eleghị anya nkeji ole na ole gara aga, dịka ha nọrọ n'ime ụgbọala, ha nwere esemokwu kpụ ọkụ n'ọnụ tupu ha rịdata ma batakwa n'ime ụlọ ụka. Ihe anyị na-ahụ n'elu ahụ oge ụfọdụ abụghị ezi ihe nkọwa nke ihe na-eme n'ime anyị. Echetara m ịgụ otu ukwe poem nke nwoke onye akpọrọ Edwin Arlington Robinson, ebe ọ kọwara ngharịpụ zoro ezo nke otu nwoke. Ọ kọwara ka anyị na-esi ezobe ihe na-aga n'ime ndụ anyị ka ndị ọzọ wee ghara ịma. Robinson dere okwu ndị a. Ọ sịrị, geekwa ntị n'ihi na nke a dị omimi. Ebe ọbụla nke Richard Cory jere n'obodo, anyị niile ndị nọ n'okporo ụzọ na-ele ya anya. Ọ bụrụ nwoke nwere nkwanye ùgwù site n'ụkwụ ya ruekwa n'isi ya, bụrụ onye nwere mmasị na ya, makwa mma niile anya. Ọ nara eji ojiji ya n'ụzọ pụrụ iche, nweekwa ùgwù nye mmadụ mgbe ọbụla o kwuru okwu. Mana agbanyeghị nke a, ọ nara asụ nsụ mgbe ọ sịrị, ụtụtụ ọma nụ. Ọ na-egbukekwa egbuke mgbe ọ na-eje ije. Ọ bakwara ọgaranya, ọ bara ọgaranya karịa eze, nwekwa ọzụzụ n'akụkụ niile. N'ịdị mma, anyị chere na ọ bụrụ ihe niile, nke mekwara ka ọ gụọ anyị agụọ ịnọ n'ọnọdụ ya. Ya mere, anyị rụrụ ọrụ gaa n'iru, cherekwa ka ihe bịa, jeekwa na-erighị nri, ma bụkwa ọnụ nke achịcha. Ma Richard Cory, n'otu abalị dịrị jụụ, lara ụlọ ya, werekwa mgba egbe gbanye onwe ya n'isi. Nke a bụ ihe ukwe poem ka a kpọrọ Richard Cory, nke onye dere bụ Edwin Arlington Robinson. Ọ bụrụ na o nwere ihe ọbụla nke m mụtara banyere ndị mmadụ, amụtara m ka na ihe na-ahụ n'elu arụ ma ọ bụkwa n'iru enweghị ihe ọbụla jikọrọ ya na ihe na-eme n'ime ha. E nwere onye na-anụ olu m ugbu a dịka m na-ekwu okwu n'isiokwu a nke dị oke mkpa banyere mmekọrịta na ezinụlọ. Onye obi ya nọ n'oke mwute na iri uju na ihe mgbu n'ime ala obi ya, ma ọ dịghị onye ọbụla nke maara ihe ọ na-agabiga. Ọ dịghị onye ọbụla ma ọbụnadị otu onye nke maara ihe na-agabiga, ọbụnadị onye kachasị adị nso nye gị. Ọ dịghị mgbe ọbụla ị meghere ọnụ gị ma gwa onye ọbụla. Ị na-edebe iru ọchị oge niile, mana okpuru iru ọchị a bụ mmadụ onye na-akwa akwa n'ihi ngharịpụ na enweghị mmadụ. Ya mere, ọ bụ gị ka m chọrọ ịgwa okwu ugbu a banyere nke a. Aga m agwakwa nwoke ahụ na-ege ntị okwu banyere kpọmkwem ihe bụ oke na ọlụ dịrị gị dịka di nye nwunye ahụ nke Chineke nyere gị. Ọ ga-amasịkwa m ịgwa anyị okwu n'ogo dị iche iche, ma ọ bụrụ na m pụrụ ime nke a. Eleghị anya, e nwere onye ga-asị, achọghị m ịnụ banyere nke a, n'ihi na ibuori ụzọ kpebie na ị gaghị eme mgbanwe ọbụla site n'ụzọ isi wụrụ hazie onwe gị n'oge gị. Eleghị anya, ụfọdụ bụ ndị kwenyere na nwaanyị kwesịrị iwere ihe ọbụla e nyere ya ma nwekwa obi ekele n'ihi ya, ma nọdịkwa n'ọnọdụ ọbụla nke etinyere ya. Ma ọ ga-amasị m ime ka ị mara na nke a abụghị echiche nke a pụrụ ịhụta n'ime Kraịst Jizọs. Matakwa na ọ bụ nwoke na-agwa gị nke a, ọ bụghị nwaanyị. Eleghị anya, ụfọdụ n'ime unu dịkwa ka nwoke a onye ahụtara n'otu ukwe nke a kpọrọ tinye nkụ ọzọ n'ime ọkụ. Amaghị m ịnụwo ukwe a. Apụkwara m ịgụpụtara anyị mkpụrụ okwu ya. Gee ntị, ọ dị otu a. Ọ na-asị, tinye nkụ ọzọ n'ime ọkụ, sitere m akịdị nakwa osikapa, jeekwa n'ụgbọala ma gbanwekwara m taya ya, sachara m akwa mgbochi ụkwụ m ma duchiekwa uwe ukwu ochie m ahụ. Nwaanyị, bịa ebe a ma wetara m mkpọ anwụrụ m, wetakwara m akpụkpọ ụkwụ m na otu iko mmiri ọkụ ọzọ, tinyekwa nkụ ọzọ n'ime ọkụ. Nwaanyị, ma bịa ka ị gwa m ihe i jiri
na-achọ ịhapụ m ịlakụrụ nna gị. Ugbu a gwa m, ọ bụ na adịghị m ekwe gị saa ụgbọala anyị n'ụbọchị ụka? Mgbe m hụrụ na ị na-ebu ibu, ọ bụ na adịghị m adọ gị aka na ntị? Ọ bụ na ekweghị m gị nkwa na otu ụbọchị nna m ga-akpọrọ gị jee igbu azụ? Ọ dịghị nwoke ọbụla pụrụ ịhụ nwaanyị n'anya karịa nke ahụ, ana m agwakwa gị. Ọ bụ na adịghị m emeso nwanne gị nwaanyị nta n'ụzọ dị mma? Ọ bụ na adịghị m akpọrọ ya jee ịnya ụgbọala anyasị niile? N'ihi nke a, nọdụ ala ebe a n'ụkwụ m, n'ihi na ahụrụ m gị n'anya mgbe iru gị dị mma. Ị makwara na ọ bụghị ihe dị mma nwaanyị ime isi ike. Ugbu a nwaanyị, anwụrụ nke agwụla, wetakwara mkpọ anwụrụ ọzọ, sitekwara m ite mmiri ọkụ ọzọ, ma bịa ka ị tinyekwa nkụ ọzọ n'ime ọkụ a, ma jirikwa ọnụ gị gwa m ihe i jiri chọọ ka ị rapụ m ịlakwuru nna gị. Amaara m ụfọdụ ụmụ nwoke ndị dị otu a, dịka ukwu a siri dị, ndị ọ ga-abụ ọbụnadị ma sị na Chineke n'onwe ya si n'eluigwe rịdata ma rịọ ha ka ha gbanwee site na akparamagwa a, ha agaghị agbanwe, n'ihi na ha enweghị mmasị ọbụla ịgbanwe. Ọ bụrụkwa na ị nọ n'ogo dị otu a, n'ezie ị pụrụ ije rahụ ụra, n'ihi na ozi a nke anyị nwere n'ụbọchị taa agaghị amasị gị ma ọlị. Ma ọ bụrụ na ị bụ nwoke, onye dị ka m onwe m, onye ọ bụ agụụ obi ya ito eto n'ụzọ niile, ọbụnadị n'ụzọ ndị ahụ ndị dị ka a ga-asị na ha na omenala anyị na-agba mgba, ọ ga-amasị m ịrịọ gị ugbu a ka ị tọọ ntị gị n'ala, n'ihi na Chineke nwere ihe ọ chọrọ ịgwa gị. Ahịrị nke kachasị ukwuu n'akwụkwọ ndị Efesọs isi 5, nke na-ekwu banyere oke na ọlụ dịịrị anyị ịchụpụ ọnọdụ ngharịpụ na ahụ n'ezinụlọ anyị ndị ikom danyere n'ihe niile nke anyị na-ekwu maka ya. Naanị ihe o kwuru bụ nke a. Ọ na-asị otu a: ndị bụ di, hụrụ nwunye unu n'anya dịka Kraịst hụkwara nzukọ ya n'anya. N'ime ihe ọgụgụ akwa, onye ozi Pọl na-emeghe anyị anya n'ebe ịhụnanya ahụ nọ, nke ga-enyere anyị aka dịka ndị ikom ịmata ihe Chineke chọrọ ka anyị mee na nzaghachi nye oke n'ọlụ a nke dịrị anyị. E nwere ejirimara ise nke ịhụnanya a, nke ọ ga-amasị m ka mụ na gị kerịta oke n'ime ya taa. Ọ ga-amasịkwa m ka ị soro m hụta ha n'ime ahịrị akwụkwọ nsọ ebe a, dịka ụkpụrụ ndị Chineke nyere anyị site n'inye anyị ihe onyonyo ma ọ bụ ihe ịma atụ, ihe nlereanya nke nwekọrịta nke dị n'etiti Kraịst nakwa nzukọ ya, dịka ọ na-ewepụta nke a dịka enyo nke nwekọrịta nke kwesịrị ịdị n'etiti di na nwunye ya. Kedu ka Kraịst siri hụ nzukọ ya n'anya? Ụzọ ọbụla nke o siri mee ya, ọ bụ ya bụ ụzọ Chineke tụrụ anya n'aka anyị dịka ndị ikom, isi otu a wee hụ nwaanyị ahụ n'anya, bụ nke Chineke nyere anyị ịbụ nwunye anyị. Ihe m chọrọ ka anyị kerịta oke na ya bụ site n'ala ala obi m niile, ọ bụghị iji kwuo okwu ndị dị ụtọ na ntị. Akwụkwọ nsọ asị gị na Kraịst nwere obi ọmịiko n'ebe nzukọ nọ, rarakwa onwe ya nye n'ihi ya. Mba, akwụkwọ nsọ gwara anyị na Kraịst hụrụ nzukọ ya n'anya. Ịhụnanya a bụkwa ụdị ịhụnanya nke na-adịghị agụkọ mmejọ ihe. Ọ bụghịkwa ụdị ịhụnanya nke na-asị ụbọchị ị mere nke ọma, aga m emeso gị n'ụzọ dị mma, ma ụbọchị ị na-emetaghị ya, anyị esikwa otu ahụ gbaa egwu dị na ya. Ya mere, ụkpụrụ nke mbụ nke anyị na-ahụta n'ihe ọgụgụ a bụ nke a: na Kraịst Jizọs hụrụ nzukọ ya n'anya n'ụzọ pụtara ihe. Ndị bụ di kwesịkwara ịhụ nwunye ha n'anya n'ụzọ pụtara ihe. Otu n'ime ihe ndị m mụtara n'ịgwa ndị mmadụ ndị na-ahụju anya n'ọnọdụ a okwu bụ na n'otu ụzọ ma ọ bụ nke ọzọ, ha kwụsịrị ịhụnanya n'ihi ịhụnanya, ma malitekwa ịhụnanya n'ihi akparamagwa ma ọ bụ dịka mmeso siri dị. Amaghị m inwewe ohere ịgụ otu akwụkwọ mara mma nke ukwuu nke onye dere ya bụ nwoke a na-akpọ Tim Timmons. Akwụkwọ nke a kpọrọ 1+1 n'olu Bekee, nke pụtara ma ọ bụrụ na asụgharịa ya otu agbagwunyere otu. Nke a bụ otu n'ime akwụkwọ ndị kachasị mma nke ị pụrụ ịgụ.
anara m enye ya mmadụ niile ndị lụrụ di na nwunye n'ụlọ nzukọ anyị n'oge gara aga. Ọ bụ ụdị akwụkwọ ndị pụrụ inyere gị aka ịghọta ihe ịhụnanya bụ nakwa ihe ọ na-abụghị, n'ihi na ọ na-akụziri gị na ezi ịhụnanya abụghị nke ewukwasịrị n'elu ihe di gị ma ọ bụ nwunye gị na-emere gị ma ọ bụ n'elu akparamagwa ya, kama ọ bụ ụdị ọnọdụ ebe ị na-ahụ mmadụ ahụ onye Chineke nyere gị dịka di ma ọ bụ nwunye gị n'anya n'ihi onye ọ bụ. Otu oge agụrụ m akwụkwọ ozi nke otu onye zitere m mgbe m kwusachara ozi ọma n'isiokwu nke ọlụlụ di na nwunye. Onye detara akwụkwọ ozi a bụrụ nwaanyị. Ọ sịrị, n'ezie ọ dịghị mgbe ọbụla m nwere echiche na m bụ onye ruru eru. Ọ dịghị mgbe ọbụla m na-eme ihe ndị mara mma n'anya ya. N'agbanyeghị ihe ọbụla nke m mere, ọ dịghị ezi ezi ma ọ bụ zuo oke n'anya ya. Ya mere nwekọrịta mụ onwe m na di m dịkwa ka ihe na-arịgo na-arịdata ụbọchị niile. Ọ bụrụ na obi ya gwa ya na m gbara oke mbọ, ọ na-egosi m ịhụnanya. Ọ bụrụkwa na o chere na emeghị m ka ọ tụrụ anya na m kwesịrị ime, ọ dịghị egosi m ịhụnanya. Ọ ga-amasị m ịrịọ gị ka ị mere m otu ihe ugbu a, ndị ikom. Achọrọ m ka ị chee echiche nke ọma. Ọ bụrụ na Kraịst ga-ahụ gị n'anya dị ka otu akụkụ nke nzukọ ya, ebe ọ maara ihe ị bụ nakwa ihe ị ga-aghọ, ọ bụrụ na o mere ka ịhụnanya ya gbakwasị ụkwụ na nke a, kedu ihe ga-abụ ọnọdụ gị? Ọ hụrụ gị n'anya n'agbanyeghị ihe niile ndị a. Nke a bụ otu n'ime echiche ndị kachasị adị oke nke m nwere banyere ịhụnanya nke Kraịst nye m. O bughị ụzọ hụ m n'anya mgbe e mesịrị ọ chọpụta ụdị mmadụ m bụ. Ọ hụrụ m n'anya site n'ịhụnanya nke Chineke onye na-ahụzụ ihe niile, ebe ọ makwara n'otu oge awa ahụ nke ọ tụkwasịrị ịhụnanya ya n'ebe m nọ ihe niile nke m pụrụ ime iji mebie ịhụnanya a, ma ọ gara n'iru ịhụ m n'anya ruekwa n'ịnwụ ọnwụ n'elu obe n'ihi m. Nke a bụkwa ụdị ịhụnanya nke a tụrụ anya n'aka anyị onwe anyị ndị bụ di, dịka anyị na-enwe mmekọrịta nakwa nwekọrịta nke anyị na ndị bụ nwunye anyị. Ịhụnanya anyị kwesịrị ịbụ ezi ịhụnanya. O kwesịrị ịbụ ịhụnanya nke sitere n'ala ala obi anyị. Ọ bụghị ịhụnanya nke ọnọdụ ma ọ bụ ịhụnanya nke omume na-akpalite. Ọ bụ ịhụnanya nke gụnyere nnakweta nke amaghị eme niile dị iche iche nakwa akụkụ niile nke ezughị oke nke a pụrụ ịhụta n'ime anyị niile n'otu n'otu. Ma anyị na-ahụ n'anya n'agbanyeghị ihe ndị a niile. Anyị na-ahụkwa n'anya n'ime ihe ndị a niile. Anyị na-agakwa n'iru ịhụnanya n'ihi ihe ndị a niile. Nke a bụkwa ụdị ịhụnanya nke Kraịst nwere n'ebe nzukọ ya nọ. Nke a bụkwa ụdị ịhụnanya nke Kraịst na-atụ anya ka ị nwee gị onwe gị n'ebe nwunye gị nọ. Otu n'ime nsogbu nke na-eche ndị lụrụ di ma ọ bụ nwunye ọhụrụ iru dị ka ha na-abanye n'ọnọdụ alụmdi na nwunye ha bụ na ha na-enwe nchekwube na-ezighị ezi nke ihe ọlụlụ di na nwunye bụ. Ya mere mgbe ha na-abanye n'ime ya, ha na-achọpụta na ọ bụghị ihe ha chere na ọ bụ. Amaghị m ebe ha siri enweta nchekwube na-ezighị ezi ndị a. Echere m na ọ bụ site n'ile oke ihe onyonyo TV ma ọ bụkwa na ịgụ ọtụtụ akwụkwọ ndị ahụ na-akọ banyere ịhụnanya ndị na-abụghị ezi ya. Mgbe ha na-abatakwa n'ime alụmdi na nwunye, ha na-adị ka ndị nọrọ n'arọ, ezi nrọ dị nnọọ mma, ma mmadụ bịakwa wee kute ha. Mgbe ahụ ọ na-adịkwa ha ka nke a ugbu a nke bụ ezi ya ọ bụ nrọ ka ọ na-eme. Ọ dịla oge ọbụla ị hụtara nke a, ndị mmadụ na-asị anyị danyere n'ime ịhụnanya. Mgbe ọbụla kwa m nụrụ nke a, ana m ahụta ihe onyonyo n'ime mmụọ m ebe m na-aga n'okporo ụzọ ma danyekwa n'ime otu oke olulu ghere oghe nke na-ekpuchikwa ma lomie m. Adabara m n'ime ịhụnanya. Otu oge anyị asụ mara nnọọ mma n'etiti ọgbakọ igwe mmadụ n'otu ụlọ. Adabara m n'ime ịhụnanya. Mgbe ahụ ị na-ekulitekwa n'ụtụtụ mbụ ma lee anya n'elu tebụl ihe oriri. Ọ dịghịkwa ihe nọ ya ma ọ bụghị akwa ahụ nke ejiri asachi tebụl ahụ. Ị na-aghọtakwa na nrọ dị anya site na mpụta ihe. Echere m na otu n'ime ọkpụkpọ nke anyị nwere dịka nzukọ, ma ọ bụrụ na m pụrụ ịkpafu nwa nke nta,
bụ iwezuga ihe ndị ahụ ndị na-abụghị ezi ya, nke ndị ụfọdụ ndị mmadụ tinyeworo n'isi ha n'ihi ụfọdụ omenala banyere alụmdi na nwunye nakwa banyere ezinụlọ, ma werekwa aka anyị abụọ bulite ọkọlọtọ nakwa ụkpụrụ nke Chineke dịka ọ pụtara ihe n'akwụkwọ nsọ, nke na-enweghịkwa ihe ọbụla nke jikọrọ ya na ihe ndị nke anyị ji anya efu n'ahụ, kama ọ bụ ihe niile gbasara ịdị mma nakwa ịma mma nke mmadụ nke ime mmụọ anyị, ma rịọkwa Chineke ka o nyere anyị aka ibulite ọkọlọtọ ya elu, ka ndị okorobịa anyị na-etolite etolite ghọta nke bụ eziokwu banyere ihe alụmdi na nwunye bụ, nke ga-emekwa ka ha ghara ịbụ ndị obi na-ada mba mgbe ha na-abanye n'ime ọnọdụ nke alụmdi na nwunye, ma chọpụtakwa na ihe ha chere na ọ bụ, na ihe ha nụrụ na ọ bụ, nakwa ihe ha buru n'obi na ọ bụ, ma ọ bụ ihe ha hụrụ na ọ bụ site n'ezi, abụghị ihe ọ bụ ma ọlị. Ịhụnanya Kraịst nye nzukọ ya bụrụ ezi ịhụnanya anyị nyekwa di anyị ma ọ bụ nwunye anyị aghaghịkwa ịbụ ezi ịhụnanya. Anyị ga-aga n'iru n'ihe ọmụmụ a na nnọkọ anyị nke na-abịa abịa. Ana m arịọ Chineke ka ọ gaa n'iru n'ijidesu n'aka ike dịka anyị na-ekerịta oke n'eziokwu ya, ka onwe anyị gosi unu n'aha Jizọs, amen. Ana m ekele gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke. Ekwenyere m na onye nwe anyị esitawo n'okwu ya gọzie gị taa. Kwenye ma nwekwa agbamume. Chineke pụrụ ịtụgharị ọnọdụ gị. Ọ bụ Chi nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ị nabatabeghị Jizọs dịka onye nwe gị, naanị ihe ị ga-eme ugbu a bụ ịnabata Jizọs Kraịst dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka anyị kpee ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ, amen. Ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst ndị kwere na akwụkwọ nsọ. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime iji gaa n'iru. Ka Chineke gọzie gị, amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065024477, ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs, amen.